training, on the work learning. Ndị be anyị melie ụnyaahụ, anyị melie n'ime abalị, unu agbakọtara, mana ndị gbakọtara na-enyegokwa m unu link ahụ, ya bụ unu jiri eluba ezigbo ọlụ. Achatikwa m n'ime that website, onwe onye mụ na ya chat, afia bụ Ana. ndị ọlụfa dịkwa active, kọntaktị juru ebe ahụ, ihe ọbụla ị na-edi ịma, ma linki ọbụla ị na-edi ịma, mụ na ya chatị, njụcha anya ụmụ ajụjụ, ọsachakwa m ihe ọsa m. Ya bụ ọ bụrụ na ị mara ọlụ gaa lụ nwunye, ọ bụrụ na ị chọrọ mmadụ ka ọ nyelu gị aka lụọ ya, ya bụ nwanne, si na ịchọ mmadụ enyekwa gị mmadụ. Anyị na-achọ mmadụ ga-enyelu unu aka, maka onwe ndị adịrọ internet inclined, ya bụ ndị adịrọ familiar with internet, ndị ụfọdụ na-atụkwa egwu maka ndị ọcha nganoku. Ya bụ ọ bụrụ na ịchọ ka mmadụ nyelu gị aka, anyị nwere onye na-enye aka emele ndị Germany kịta, ọ dị ongoing. This na Finland ya, Finland bụ ezigbo obodo, onye nweta ebe ahụ dị mma. Ọ bụ ije mee vocational training, no training, ọ bụ ịmụ nsi nri nya international dishes na nke ndị Finland, ịmụ ya for 1 year, lụbakwa ọlụ, ndị mgbe ị ga na-amụ ya ị na-alụ ọlụ. Ya bụ ọ dị ongoing na mụ na ya chatikwu nsi ya, kedu ka esi ga-eme maka next year, na nchọ ime application for next year. Ọ sị unfortunately na afro for next year, ọ bụ ihe ọza m. So unu ga unu mebekwa application. Onye amara eme, ịchọ ka mmadụ meeli gị, si na ịchọrọ ya, ka anyị jee chọọ ndị ga-enyere unu aka ka emebi ozugbo. Maka o bido na June gara aga, application bido na gịnị, June, na 1st June, ọ ga-endikwe na gịnị, na 1st September. Ya bụ interval, ọ fọrọ obele ka emechie nye. So onye mee ngwa ngwa omegala ọdachi. Ihe ọzọ nchọkwa ịlụtụ aka bụ maka ndị ụmụ akwụkwọ nọ na mba United Kingdom agụ akwụkwọ. Onye chọọ sponsorship, ya mee ka anyị mata, maka onwe nke gbaa ya kata kịta. Kedu ndị a na-akpọ? Ndị nọ already na mba United Kingdom, nya ndị bịalutego na ọ bụrụ ndị nọ na be anyị. Ndị nọ na be anyị, biko nwee ndidi, biko unu ede n'edemede. Chelenu ihe nchọ igwe unu kịta bụ, ọ bụrụ na ị nọ na mba United Kingdom wee chọọ sponsorship, nya ka ụkwụ sie gị ike na ị na-agụ akwụkwọ, ịgụcha akwụkwọ, ị mara ebe ụgwọ bụ ga-aga. So ọ bụrụ na ị chọrọ ya, ime ka anyị mara, ideela anyị edemede n'ime igbe ozi. Ị ga-eweta proof of address gị, weta biometry, weta NI gị. Ị ga-eweta enye m, ma ọ bụrụ na ị dị serious, nyezie nye ndị nwe ọlụ. Unu aghọtago? Nyezie nye ndị nwe ọlụ. And ọ sịkwa na unu ga-akwụ 8,000 nya ego ndị UK. Nya bụ ị na-abịa ịgba mbọ fụ na ị nwere. Nya bụ ọ bụrụ na nwanne gị chọrọ ya, ịkpọ ọnya. Ọ bụrụ na ọyị gị chọrọ ya, mee ka ọ mata. Nya bụ ndị be anyị ndị chọrọ ọlụ na mba Finland, unu gabakwa ebe ahụ, maka na ka nsifi ya ọ dụkwa izi, dịkwa ọnụ ala. Nye na nke mba Germany, fa ncha niile bụ ofu ihe. Ịma na mba ndị na-asụ oyibo fa na-eme nganga. Ka anyị gabazianụ Finland, gaba Germany, gaba na gịnị, Finland, gaba na ebe Germany, ka anyị gabazianụ ebe ahụ. Ọ ka mma, ebe ahụ bụ ezigbo obodo oyibo dị mma. Nye onwere ihe dị iche. Si ihe dị iche bụ na fa na-asụ asụsụ befe, fa na-asụkwa English bụ second language fa. Na anyị ga-survive kwa. Ndị be anyị jikwala ebe ahụ. Ndị Kenya bụzi atụrụtaba, ma mba ndị ọzọ dị iche iche. Ya bụ ọ bụrụ na ị chọrọ ya, na ị mara ka isi ga-eme, ị chọrọ ka mmadụ nyere gị aka, dekene na ịchọrọ Finland, and na ịchọrọ ka mmadụ nyere gị aka. Jos dee nye ka anyị fụka na mmadụ one chọrọ ya. Anyị atụpụgokwa nyele nke ya, chọtakwa ya na comment section. Etinyego m ya n'abalị ụnyaahụ. Ọ bụrụ na ịfụrụ ya, sikwa na ịfụrụ ya, ndị fụrụ ya nyenifanya. Ọ na-acha red, edelie adult education learning in Tampere. Ihe ahụ bụ ihe magburu onwe egbugbo, ma ị gara akwụkwọ ma ị gara akwụkwọ, and ọ bụ n'efu. Ma ị gara akwụkwọ, ọ bụrụ nke ndị graduate, ọ magburu onwe ya. Ma ị gara akwụkwọ ma ị gara akwụkwọ, ị ga-ejenwu. Ya bụ unu na-efil fọm, unu filcha onwe emeghekwu m fọm ya dịkwa izi.
iklik enye onwe ebe nya edeche ma experience gị ma ọtụtụ ihe nya bụ emeghe enyi m kedu mmefu ilulu onwe m mba nrapụ ya mmechikwa enye nya bụ ọ dị easy as abc eziokwu ọ dị easy karịa abc inezi anya ime a na-eme mmenwu degodi na ịchọrọ enyemaka ọ bụrụ na ndị chọrọ enyemaka bụ ibu nje chọta ndị dị internet incline nwekwu ndị na-enyekwa aka achọtara ndị mmadụ student visa nje ya ọfa mma mafa ga-enye aka wee nyere unu aka wee mee nke Finland ya ọkwa ịgụkwa akwụkwọ kama nọ on the job training nwoke na-eme nwaanyị na-eme ọ bụ isi nri ya na ịmụ maka waiter and waitress na bar attendant obodo ahụ dị mma ụgwọ ọnwa a na-akwụ ebe ahụ gbanyitekwa ọ bụ na euro bụ ego kakwala aka euro bụ ego nwee wet ya bụ nwoke na-eji nwaanyị na-eji ịlụzie bar attendant akọwacha m ya ụnyaahụ ịmago mmenye nnọọ kụzie tutorial ya na-alụ ya aka na-agụpụtali ya ndị niile bata ya bụ unu na-abata mgbe niile ọzọkwa unu jekwe na peji anyị Igbo Class World a maka ihe nka ji abịala n'Igbo anyị abịa bụ na unu amatabere peji ahụ gaanụ na Igbo Class World ndị na-achọ ọrụ ya na ndị travel ọ bụrụ na ị na-achọ travel ị na-achọ ọrụ gaa na peji anyị akpọ Igbo Class World ọ bụ ebe ahụ ka anyị na-emezi maka ọrụ ya na njem ya bụ ka unu kaba arụ gaba ebe ahụ ọ bụrụ na ị na-achọ matchmaker maọbụ alụmdi na nwaanyị ị nọrọ ebe a maọbụ okwu di na nwaanyị ị nọrọ n'Igbo anyị abịa mana ọ bụrụ na ị na-achọ ọrụ gaba na peji anyị akpọ gịnị Igbo Class World Igbo gịnị Class World ka esi speli Igbo class with care search anya n'ihe onyonyo gba red ọ gba round ịkụọ ya ahụ gba round aka ịkụọ ya aka ibido dee Igbo Class World ihe ede class with care KLASS class ịchọ ọnya with C class nke C ịma mfia ije nya ịmak ya like button maọbụ follow button ọnya bụ na isonyegokwa anyị na-eme ihe na-afụ ya maka ihe anyị ka ji abịala ebe a bụ agwa ndị Igbo anyị abịa okwu fa gaba n'Igbo Class World bụ onwe mgbe unu ga-anọkọta unu na-achọzi anyị ma ọ bụ unu si anyị anaghịzi eme ọlụ na unu chọrọ ọlụ ebe a na-eme ọlụ ka anyị na-akọwakwala unu ya ebe a na-eme ọlụ lepụta na-arịgharị ebe niile nnọọ inwekwa requirement ya nke Finland onwe agara requirement onwe agara maka nke ndị mba ọzọ na-edechiche requirement dejuo onye ebe niile fa na-edechiche requirement mee gịnị dejuo onye ebe niile yara ama ebe ihe ebido mana nke Finland a ọ dị ezigbote simpụla ọ dị nne ezigbote simpụla ya bụ ndị emenwurie na arụ ama mma ga-emekwa ya afọ ọzọ maka abịa m na-ajụfanya asị na-enwe ekwe nke afọ ọzọ unu ji ọzọ emeketesi n'uju maka anyị nyopụ onye wee sị ka anyị bịa gwu ya ndị be anyị ya bụ ndị be anyị unu nye anyị akara efu n'anya unu kesee ka ndị ga-elite elele n'ihe alite ndị ga-eji elite ulu lite kesee na ebiko ụmụnne tụsaa na ozi anyị ọ ya adị na mgbe ọzọ ndị be anyị ka ọ dị na mgbe ọzọ ka emesịa ndị be anyị ka emesịa ngwa ka ọ dị